Dad. Eche me say na ki elugwe na elu ala no hoge naka. So what are you here for? Call your sister because I'm busy. Oh, him puroshi asem sa he olo gbasatara roundabout uhu alam. Ya wo Babylon siki anodom n'aka. Ngwakwa no go saga ma ga nwa mara ma ha ga-enye m ki. Mbịa ruo kọwara ha chiga m ki. Mana adokwara ha m aka na ntị. Ha si ki enyere m otu mgbape otu ahụ mlọghachi chetakwara ha ki. So mmechazie marriage wedding anyị mbịa chịkọrọ ki ghewezi onwe m oghe fufuroro. Now you're talking. Makana mụ na onwe m ekpebigo m si ebe agba na akwụ nwaanyị ọbụla kwetere m ma alụọ ya gbaa nkwụ ya. Achọghị m ịma ego ole m spend na be nna. I have a lot of money to spend. But ebe ọwụ na ha nyere gị key sị gị bịa gbaghere m mbaga. There's no problem. Shall we? Why shall we? That's it. Oh yeah, after you. Amademuke will do. Follow me. Mege kwoku na maka Chineke gi mege kwoku na nwere udi wanom nime ko gi hine ihe I ga like him. Eche mesim na iwu virgin magi eche mesim na iwu virgin na sanctuary gem ejikwa gbashie ya wure padlock gbashie ya chiri agawa na eligwe nke atọ nje Michael odi ya manwu ejire che ha tekwensu n'ụwa o jikwa nọ na sanctuary ife atọ nọ n'ime holy communion a ga-ebu ụzọ gozi oriri gapụta bekee before abịa gbaghe Babylon go. Amam si uro oge fufuroro. Wala me. Onye gbapekwara na Babylon m. Okuwara akuwa. Obi wure biwa. Owu ma agbara gbahrie. Owu mpampa go ndụ mbụ nwụrụ anwụ. Ụmụazị ibe go gbaknwụrụ anwụ gbakọ ote wure ha ma ote biwa ụzọ shiri ike. Ị na-ajụ m onye gbahire Babylon go. Eche m isi iwe onye isi ụmụ mmeri. Na ebe ego Gisi bido ọnwụ na agaghị ebe nje Michael ọsọgọ mba nna aja nsọ oge iwe ị ga-agakwu Jesus Christ ga-eligwe nke atọ nata ki amamsi uru oge gị were ebe gị mụrụ ọgbakọ ụmụokorobịa na-ezi ike ararawa siga. You are nothing but a deceiver. You can only deceive man but you cannot deceive God. Iwu nke ọzọ Igbo ga-ama ị na-agbakashiri m. Mgbe anyị mere n'ime ụlọ nga anụ a, ọ nweta jiri kpaa agwa ịkpa na-agbakọ tonye wele na. Gị ihe iwu pro nna m ka m gwa gị aka nnụla ọhịa iwu pro ọhịa na-eme ọnụ ụmụ nwaanyị otu aka ebe ọbụla unu gara unu na-ele ụmụ nwaanyị nnu unu na-ele ha nnu oto tapapụ na-ele nnu mgbe ị na-akọrọ m eshiwe gị na Rihana gị lee Rihana nnu nwa onye ka ị mụrụ ka gị mụrụ ya nwa ijikala loro nwoke gị na nwoke igwe ọrọgbu na gelo nwaanyị unu chọọ onye kpakọrọ akpakọ unu ga-alụ ma unu mebisitiri ndị ọzọ ọgụta wa ọkọrọ ọnụ ka mụrụ nwoke ngwụrụ ọrịa ahụ ka m nwee ọrịa ka m ga-ewere ọnwụ m chere m agwa gị gị chịlụ nwaanyị si ị ga-alụ veji gị bụrụ nwoke si ị ga-alụ nwaanyị wụ veji gị na nwa gị nwoke ị ga-awụkwa veji ọhịa ọwụ onye
Just within these few days, I'm better here. It ain't going to. Nah, say big lemaka. Yes, no start of Virgin Maria Kambalaga. What's your way? I'm not so Jezebel, come near be. You know what I happened? Jezebel, what happened here? Ah, oh, no, check out buggy. I'm ready to deny you for betterment, for what? It tell what was a tell what? Yeah, was open. Ah, oh, no. You got a lot of him. I don't have one Janari, yo. Ega alum. I got Krianaka. Makamanga for Shikambe. Makonyango. Sister, I didn't want you to crack. It's going to come out with one go. After a combo double. Ah, I wish you Pangalo. A Papangishilo. This year, Shilo. How many we did? Come back here, but I will not to Igbo. I will not to Kulo. DK, when the DK, I am. Ha! You better get Kenny Menu. Kenny, get me more young war. I put them here. Yeah! Come with that person later as a mission. Come with that person. Come with on the ship of as a Puluka. I hear who go. They really. Sister Maggie. Oh, no, we're going to never fake life. Never fake life. Not consent bound. Virgin. Yeah, woman. What about this? The woman? I go. Good to